Ndị otu Catholic Youth Organization of Nigeria bụ CYON na nkenke bekee nke St. Peter's Parish Nkwele Awka achịkọtago ọgbakọ ha nke afọ 2022 bụ otu izu ụka ha ji wee na-achịkọta onwe ha bụ ndị ntorobịa iji wee mee ihe dịgasị iche iche. Ha ji aja maas nke ha chụrụ wee chịkọba ya ọnụ. Emmanuel Chigbata na ebe ahụ ka anyị sonyere ya. Mmemme ahụ nke gara otu izu ụka bụ nke nyere ndị ntorobịa ohere igosipụta akaọlụ Chukwu ji wee gọzie ha, ịmụta ihe ọhụụ yana ihe mmepụta ma tụkọta alụ ọnụ na ihe na-egbochi ndị ntorobịa ịga n'iru ma ịtụpụtakwa atụmatụ ga-ewepụ ihe ahụ niile. Mmemme nke njedebe CYON nke parish ahụ nke a na-eme ma ọ dịkata bụ mgbe ha ji ekene Chukwu maka nchekwa ya na ịfụnanya ya ma nyekwe ndị ntorobịa nkwado ịlụso ọlụ ha ike maka ọdịnihu. Na oge okwu ya na mmemme ahụ, onye bụ onye isi CYON nke St. Peter's Parish Nkwele Awka bụ Maazị Kenechukwu Arinze kwuru na mmemme ahụ bụ nke pụrụ iche nke ha jikwa ohere ahụ na-ayọ nkwado na enyemaka inwe CYON ọfịs na parish ahụ ma mepekwa ebe a na-ele akwụkwọ bara uru nke ga-abụ ebe ha ji enweta ego ma nyekwa ọrụ nyegara ndị otu ahụ. Onye bụ Vika na Youth Chaplain nke parish ahụ bụ Reverend Father Anthony Ezeteka kwupụtara afọ ojuju ya na mmemme ahụ bụ nke ndị ntorobịa mụtara ihe dị iche iche nke ga-enyere ha aka ibido ihe dị iche iche ma gakwa n'iru n'ihe ahụ ha mụtara. Na okwu ya na mmemme ahụ, onye bụ onye isi oche bụ Ambassador Christian Mba nyere ndị ntorobịa ndụmọdụ ị na-agbasi mbọ ike bụ nke ga-eme ha ka ha nwee obi ị na-arụkọ ọrụ ọnụ ma bikwe ndụ kwesịrị nṅomi nke ga-enyere obodo aka n'ụzọ pụrụ iche. Ndị bịara mmemme ahụ ndị gụnyere sinetọ na-anọchi anya Anambra Central na ụlọ omebe iwu Senate bụ sinetọ Uche Ekwunife, onye Oliakụ Ifi Chumuko nọchitere anya ya yana onye na-azọ ọkwa ọchịchị nke Awka South Constituency 1 na ụlọ omebe iwu nke Anambra State bụ Maazị Samuel Nwofọ kwuru na ndị ntorobịa na-agba mbọ dị iche iche na ihe gbasara agamniru ụka yana na ịfụ n'obodo na-aga ọfụma. Mmemme ahụ bụ nke ruo n'isi ya na oge awara achịcha oyibo na mmemme ahụ, igwu egwu nke ndị kwaya yana egwu na igosipụta ihe mmepụta nke ndị youth parish ahụ mere.